Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ihe Onye Metere. Cheta na ebe anyị kwụsịrị bụ mgbe Nzeka ọnwụ ajụ eze, ike bụ ọnwụ ụka na ọgụ agbaka wuchiri na be eze Ụzọmezie. Tupu ha na-azọbata ụkwụ n'ala ukwu ụbọchị ahụ, chi ejiela nke ọma, mana ọtụtụ ndị be ha mụcha anya, ọ kachasị ndị nwunye ha na ụmụ ha, were na-atụ anya na ha nwere ike ịlọta ụbọchị ahụ. Ka ha mabatara n'obi eze Ụzọmezie, ụzụ tụrụ n'elu tụọ n'ala. Ndị mmadụ jupụtara ebe ahụ ji obi aṅụrị na-ekele ha nnọọ, na-ekwe ha n'aka n'ike n'ike, na-etu ha aha n'otu ha siri gacha ihe ha gara, ma werekwa isi ha lọta. Mana mgbe ha na-enye ekele niile ahụ, ha ji anya were na-achọ ọnwụ ha ọgọdịrị ebe ọ nọ. Ha lee anya elu laa ala, ha ahụghị ya. Ha were nwayọọ gbachigodi nkịtị, hapụgodi ịjụwa ha ihe banyere ya ozugbo, n'ihi na ọ bụ eburu ụzọ kelechaa dike gara ọgụ tupu ajụọ ya ihe o jiri lọta. Nwatakịrị oge o wisaa n'obodo ala ukwu niile na Nzeka na ndị ya na ha kpọ ọnwụ ha ọgọdere gawa dagburu alọtala, mana ọnwụ ha esoghị ha. Mkpọtụ aṅụrị jupụtara ebe niile n'obodo ha ka ha nụrụ na ndị ha na-atụ anya ya awụchiela n'obodo ha. Onye nụ ya ọ gbara ọsọ gawa ka ọ ga mara ma ọ bụ eziokwu na ndị ha ji eje mba alọtala. Nwantịntị oge, ndị mmadụ ma nwoke ma nwaanyị jupụta na mbara eze Ụzọmezie. Onye nụ onye hụ, ọ na-esi ọnwụ na-achọ otu ọ ga-esi were anya ya abụọ hụ ka ọ ga-abụ ibe ya kọwa na ha hụrụ, ka ha sorokwuo na-akọ na ha onwe ha hụkwara ma nọrọ mgbe ha lọtara. Ndị mmadụ jupụtara na mbara eze Ụzọmezie buru ibu, were na-enwe aṅụrị na ndị ha ji eme ọnụ abatala. Ha ghewechara ntị oghe were na-eche ka ha mara ma a ga-agwa ha maka ọnwụ ha, otu ha na ha siri jee. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta kene ihe mere n'ime akwụkwọ a bụ Ihe Onye Metere. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị Oriakụ Uju Anyanwụ. Ndewo, ka o mesịa.